Start to live Nigerian Afro music is a vibrant genre that blends traditional West African styles with American funk, jazz, and soul influences. It features chanted vocals, intricate rhythms, and lively percussion. Here are some recommendations for you. Ojo Follow Color, Ojo Follow Color, Ojo Follow Color, Joy Follow Official Music Video. Nigerian superstar, super ranking example of Nigerian Afro music. Watch it. Inwe obi mbarasa na mmemme maka na anyị maara so onye emewe mmemme ji ego mefuru ọtụtụ ego, so onwekwana ụzọ dị gị isikwuarị n'akwụkwọ iji shifuta ịhụnanya gị. So iwere anya ukwu bịa na asị ndị Igbo mere ke eme ke. After all, Nigeria dị ego enwere. Nigeria nwere wu toilet paper, onwe ego enwere. So abịaghịkwu ya gị gaa n'obodo oyibo, gaa na mba ndị ọzọ dị iche iche, ndị Igbo na-eme otu ihe ije na-agụrụ anyị wuo anya ukwu. Yes, ije na-agụrụ anyị wuo anya ukwu onweghị uru ọ bara gị. Ndị Igbo sị gị na nwee uru dị n'isi azụ. Hafụ na ndị Igbo ka anyị mere abarasa ha ka o si so ha. After all, ịkpatakwa ego gị iji mere hesoriani. O weela anyị all part of our tradition. Offensive kamimono mara. I get on 9 because when on a matter of nobara, ndewen.